na-ebulukwa mmadụ elu ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide ka o ji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kenye n'Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọdambaki ndị ochie anyị fọdambaki fọdasi kara aka obodo ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa obodo ụka aga mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya echiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche abụ m onye isi nchụaja na ọdịnala Ugochi tubelu ọdịnala tempụl bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo ịka nke ọmị ya na ọdịnala evangelist asa abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prime minister n'ụbọchị taata bụ ụbọchị nkwọ asị m na nkwọ ya kpọtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ n'ụbọchị taa isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ science of onye riri eri. Our message today is very simple and direct. Ihe ọ ga-agba ọ bụ ọ na-eme n'ebe ị nọ ma ọ wee ebe ọ ga-agba ọ bụ na ị nọ na the divide ọ ga-abịa ịnọrọ ị mara na eriri iri front and back. Meseji anyị ama eto ogologo taa mana achọ ka gaa straight ihe ọ ga-agba ọ bụ na ọ na-eme n'ebe ị nọ ị mara na eriri eri and ị kwesịrị ime the needful. You know the needful? The needful is to go back to your root. Maka na ihe na-esi na nke onye akarịa ọkwa dị mkpa makwa ife anyị gama n'ihu na nkụzi anyị ji bịa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th last year 14 days kwụsị na June 19th bọsị anwa anyị ga-eje chụọ aja dị iche iche onwe nke anyị ga-eje chụọ na mmiri den nwee nke anyị ga-eji wee mesara aka gbuo eburu wee mesara aka n'afọ ndị niile soro na ya bụ aja and anyị bụ na distance abụrụ ebara ị nwere ike ịjọ ya ebe ọ bụla ị nọ under the globe. Yes, sọsọ ndị sonyere na ya bụ aja ga-enweta ihe onyonyo etu anyị si bido na ụbọchị anyị kwụsịrị. Ndị mma nkụzi anyị mana anyị anaghị esho ihe ọrụ na soshal midia maka na ọ dịrọ necessary. Then ndị na-esonye bụ na ya amarago ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme ọ bụrụ na ịchọ isonye na ya bụ aja forward ya 3 prayer request
email donation token to the account number. Each chat them na WhatsApp. I want other things details I need from you. My WhatsApp number is 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Then, I want to keep us over in the chat video. But I can share about it. I want to show you now watching our Nollywood movies through life stories. Then our movie channel about Ugochi to movie productions. I can watch our Nollywood movies. Then the kind of new issue by the issue by the better was that one and give you signs of onye eriri-eri. Now, ihe nchọrọ ịkọwala gị na ya bụ na kọrọ onye bụ onye eriri-eri. Onye eriri-eri bụ when maka na ndị Igbo na-atụ ilu si na onye kpọọ ọbịa ya kpọkọrọ agbata obi were kpaa ihe ọkwa eziokwu. When you neglect your root and be singing praises of another person's root, or when you neglect your forefathers, your fathers, and be celebrating another person's father, when you neglect the gods of your land and they are celebrating another person's gods of his land. Gente, I want bandage to fall for your eyes today. Let me explain something to you. Ịma na ọdịnala Igbo nwere kalenda. Ịma Igbo calendar bụ 13 months. Yes. Igbo calendar bụ 13 months. Now, Georgian calendar nke the whole world na-use bụ Georgian calendar bụ 12 months. Georgian calendar bụ 12 months. Georgian calendar bụ 12 months. 12 months anwa enemrie after their great personalities and their gods of their land and the activities going on in their own calendar. You know what I mean? Kamara, the man kuzi manana like Homomat. Like August is named after Emperor Caesar Augustus. You know what I mean? Now, can we go on June on Emia? Where Maru attach on Kankowado eriri-eri. You know what I mean? Now, Emana Igbo calendar, Igbo will week. Usually Igbo bụ 4, representing 4 cardinal points. Eke Orie Afọ Nkwo. Representing the sun, the water, the air, and the land. They were 4 cardinal points. So our own calendar can wear gel and anchor with the natural laws and forces. Money happen our own. They celebrate nke 7 working days nke Roman calendar. As some nobody can use any calendar because now here but Rome just celebrate how there was a time of Rome with the world power. You understand? So we have the world power. They colonize everybody. They use their power to superimpose their own calendar. Mana obu ihe jọwuru onwe and the sign of onye eriri-eri when you neglected your own. Even if the whole universe is using their own calendar. But ịkpọrọ ọba nke gị mkpọkọrọ maka na nke anyị nwere meaning. Ka m nwụọ okwu na ka m kọwara ihe mara. Ịma na ọnwa June a ị na-afụ now is named after a goddess, a female goddess. Akpọrọ Juno. N'ọnwa June abụ they are celebrating the female goddess akpọrọ Juno. Ọnyanwa bụ June. Female goddess ya bụ the goddess na-afụ for fertility. Na ihe ndị ọzọ. Ịghọtara ya? Go to Google and Google it now. Efo to the emperors were mie Gregory the 13th. It was where arranged the modern Georgian calendar and they use in the present world. So all we jọwụrụ you know celebrate ọnwa June. Ịmara the founding. Ịmara etu esi wee tọ ntọala ya. Ịghọtara ya? Ka mmakwarụ ofu atụ maka ihe onye amara ọkarịrị ya. Ịghọtara ya? Ị na-ejubilate na-celebrate Sunday. Gịnị bụ Sunday? Sunday bụ the day they are worshiping the sun god. You got that? Ụbọchị eji worship the sun god. Ka mmakwarụ ga-atụ ọzọ. Ị ma na Monday bụ ụbọchị eji worship the moon god. You nwere idea?
mana gị nwere onwe gị na-sị na ịma na ikwe ọ na-eke na orie na afọ ụbọchị ndị Igbo ji celebrate the power of the sun bụ ụbọchị eke. Then ụbọchị orie bụ ụbọchị eji celebrate the elemental beings of the waters ụbọchị orie. Then ụbọchị afọ ụbọchị eji celebrate the goddess of the early birds like the salamanders and rest of them. Then ụbọchị akwụkwọ ụbọchị eji celebrate the gods of the land like the gnomes, the elves and rest of them. So ihe na-achịkọwala gị bụ na agbụrụ ọbụla nwere ka ha si agụ their own calendar, mana ọ bụ ihe jọwuru onwe niile riri nke mbe nna gị na-celebrate nke ndị ọcha na-ama n'ihe ịma ọ na-eriri gị eri. Yes, o nwere ofu onye mma one family mma ahịa a na-aza awụ Nweke mana ha emekọta ha pụta ịza Nweke zawa Nwachukwu. Oriri eriri gị iwu mgbe ị na-eche na problem ị na-enwe na family gị bụ has something to do with your surname. Nwanne o nwere mgbe esori m ka gị nwa. Yes, o nwere mgbe esori m ka gị nwa. Mgbe ahụ esori m ka gị nwa, eso m na ndị so echenji surname si chedosi na surname. But today I have gone back to that surname m forget. Udobi wee dị. Ịghọtara ya? Okay, ị na-asị ị na-reject the surname of your forefathers thinking na ihe na-eme gị si na ha mana ị ka bi na ha tara afọ wee zọta. Ebe ọ na-eriri eri osiro na surname brother, my sister osiro na surname. Ịghọtara ya? Ihe na-achọ ịkọwara gị bụ when you are refusing to celebrating your forefathers, your fathers, ịma ọ na onye ma nna ya marụ ndị Igbo, you refuse to celebrate your ancestors, mana ị na-celebrate St. Agatha, St. Francis of Assisi, St. Paul of Tarsus, ị na-celebrate St. Ignatius Loyola, nwanne eriri gị eri. Kedu ka ọ ga-ebu ga-esi dị gị na ibisia ndụ a i wee batara ada mmụọ ya children ndị ihe na ha atara afọ na na-eche etu ihe esi wee bido future maka ọdịmma ha. Ịpụta ebe awa ya children nwa gị aka ya amụta n'ihu wee pụta ebe a wee mee ya ignore gị na ndị nna nna gị na-eheli St. Anthony of Padua, ọkwa obi ya agbawaghara na mmụọ. Nwa ị tara afọ wee mụ nwa iso wee lee foundation maka ọdịmma ya. Ọ pụta o meghị ignore maka na iwe onye riri ọ gụrụ asị dibon na-celebrate St. Anthony of Padua, obi ọya agbawa gị. Etu a ka ndị nna nna gị si nọrọ na mwute maka gịnwa na onwe gị onye nke a gbara mbọ wee zọtara wee debele ihe ị na-esere mana ị mere ha ignore na-celebrate ndị ọcha ịgba ọ na-eriri gị eri. Kedu the last time ị celebrate ya ancestors? Ọ bụgoro ọchị nkịtị ka wapụrụ onye wapụ ọjọọ ọ bụrụ onye ọgọ mmụọ na ọwụ na-eto aka isi ghọta mana ị na-celebrate ndị senti dị etu a. Ọ bụrụ oge na June 13th, Juda 13th, akwa 13th, yes, anyị celebrate wa feast of St. Anthony of Padua. Eso m celebrate ya mgbe eriri m eri maka na ha confirmation mọ Anthony. Ịghọtara ya? Mana atọ m eji when was the last time you celebrate your own ancestors? Maka na ọ bụrụ na ị mụrụ na celebrate your own ancestors, ụmụ ị ga-amụta n'ihu ụmụ ga-abịa n'azụ gị will not celebrate you because na ogoro onye kọwalụ ha na celebrate. Ka m kwụsị ebe a, chọọ m ka nkụzi a too ogologo. Ihe m na-achọ ịkọwara gị bụ saịn eriri eri bụ mgbe ị na-akọtọ ihe si n'agbụrụ gị, mgbe ị na-akọtọ i celebrate the days ndị Igbo ji celebrate n'ọnwa. Ana Igbo nwere mgbe eji celebrate ọnwa ana, nwee mgbe eji eme ọnwa agwụ, nwee mgbe eji eri ọnwa celebrate ahaji ọkụ, mgbe eji celebrate the goddess God na-afụ maka ihe a kọrọ n'ubi ime nke ọma. Ihe a ndị ọcha nwere na nke ha, anyị nwere na nke anyị. Ọ sign of onye riri eri mgbe i mere nke ya ignore na-celebrate ndị ọzọ. Ọ ignorant. Ka m kwụsị ebe a, nnecha vidio atụsara ya ndị ọzọ. Onwe ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, send them message na WhatsApp 0805 7837 672. Ịfụ na meseji a dị short, share ya mana WhatsApp groups ka esi n'ụzọ na-eto atọ ọtụtụ ndị mmadụ na-agbụ ndị eriri eri. Ya gazie n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu ngosi n'isi ndị niile na-eso m all over the world, ndị niile nọ under the influence of my voice. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngosi n'isi ụnụ sị ka ihe ọma dị iche na-emere ụnụ. Ndị eji ndị ekere agbụ ka atọ ha na-agbụ,
ndị na-atụ arịrị, ndị na-akụ ọta ka ịkụ ọta kwụsị. Let there be miracle upon your lives. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ ka ọ dịkwa na echi niile bụ Mọnde n'oge awa nke eziokwu. Udo dịrị ụnụ. Daalụnụ.